na gundo ko sisi akana vede jawa kwata go go bono mbane simau ababi na gundo ko sisi o ko ba chindra na la ngara loy njano de logo kana go go ajre sake ene jana la ro se yankwa no nam ni wa bone dem nando tingura na ni demo Apake bina ngulo ko se kino gugu nesra mano gugu na na I kana ke gugu mo ya ke jai kana ke kana ora cho gugu mo ya ke jai kana ke gugu na na dio gugu ra go bia gugu na dio apa bina ngulo ko se na chendra na la ngora na apo kute no machra go ne da pa ne za nya ne zo bui aye ke lo na ka ta tu bo la ni ndu ko ga nya ga yo na ga no no ba ye ne mo mo ni ro ai go je ri je la ri jong ma ka ke bu mau la ni mau la bo bo ona na don don e ko ro ye ko ne ko ye no ni me ye de ko don e ko ye no ni me ngu ko ke ne ko ye no ni me ma pa bi na gu ndo ko si o de mi jo yo aye ke lo no ga wa ga u ri ma na ngu ga ma ro nye kra na emeka ngo nye ja jo ga dre go mo akwa na eri na na wera do ko wai e were go go ntu wonde mo atu onzu na ala were nzu atu onzu na ala atu afọ atu ala ebu afọ were ga ba go na ma aye kele ga ka ta ko mo re nye duke onye na me si aja akamba ha plani ka ga kene le lo ai na ma ni onye na me bi aja mo kai na me o mo kuru ndo ga do ba re bo kelere mu chi bike dike aye kele no no ndai na ase me mo maka ai na chi go bodo tara aka ni onye na me bi ojo a gwe dike na to ajoku chi bike nipa ipa mu turu akwa ndị na achịkwa ụmụ okoro ihe onye na-eme edere ya mma kwamba ga-aga mba ị ga-eje mba lara ije ihe agaghị eme gị gbogbo ngwa ka anyị gaje na Filipaị o ndị Filipaị so ụnụ ka anyị kwụnapụtara Chidozie nwe ibe Chidozie nwe ibe ubi ego anyị ekere ga-akatakpo nwoke ịnọ na Filipaị eme mma ị na-akọ ego n'ubi kọrọ ya ịkọcha ya ọmapụ omemi ego ikibere ego n'aka ma nọta uru a na-eribezie ndị anyị ekele na maịsị eze abata akụ abata ọkwa nga ịbụ nke nta na be nne gị ị na-eme ego n'obodo tere aka hụrụ na Filipaị eme mma maịsị dike nwa uru ala na ụmụagọ na uru ala dike ogu kelere gị ekene ihe nje ekene ụnụ hụ bi ego so nto n'aha dị iche iche maka na ụmụagara aga ihe a na-eme karịrị akarị ọkụ ego ka eji ego ndụ mara na mana dike anyị ekelezie ọnwa na-etiri ọra na Filipaị ọnwa na-etiri ọra na ehime mba anọ ọnwa ihe onye na-eme eburu ya jebe ọnwa nakwa gị na-echi na mba echi na mma ị na-echi na ihe eme mgbe anọ bịa na-echikwe na Filipaị dike ekele ebe unu ndị Filipaị na-ekene ihe unu na-eme esiri nne ma ihe unu na-eme aka zuru ezu ma ncho ka m gwakwala m unu ihe onye na-eme eburukwe ya jebe ọkwakwa mba akwa isi ndị Filipaị niile uru ala bi Filipaị na-ekene nwa ehi me na mba n'ọnwa na-etiri ọra ị ga-abịa tiere ogu na chi eje Chidozie dịka Chidozie nwa ibe anyị kelere gị ekene asị m ọ ga-adịrị na mmanụ ụtụtụ na ehihie n'abalị na nkirịta na owu anyị nọ n'ụhụ anụ chi ekwu ihe onye na-eme gazielu ya ọfụma o bịanụnụ anụnụ tọrọkwa anya ogwe itiri asa